So ndewo na ụmụnne m. Ị bụrụ nwa afọ Igbo, gee ntị na vidio. Ndị Igbo nọ under attack na this social media space. Anyị nọ under attack. Ọ bụ na ịmaghị ya, mara ya taa. A lot of ndị ilo ndị Igbo ehika. Kwa ifu ndị ofe mmanụ, they can do and undo. Ihe a na-eme kịta bụ ha na-impersonate anyị. Ha create account with Igbo name. Eje na page ha. For the page still na the Kanu na their page. So if they feature on your Biafra. Eje na page ha. Post themselves as non Igbo ga have. When they create disunity, enmity among us. Mana anyị nwe bido ya because no anyị nwe bupụtara onwe anyị n'ama. Anyị bupụtara onwe anyị n'ama na-agwa ha na Anambra na Ebonyi abụghị ụmụnne. Na-agwa ha na anyị na-akpa oke na Imo steeti na Anambra abụghị ụmụnne. Anyị gosi ya na anyị na-akpa oke na ya adịghị mma, na ya adịghị na mma. Ha wee lebanye n'ime wee welie wee chọ ka ha lụka ndị Igbo. The danger dị na the thing now mbụ. Ọ bụ na anyị emeghe anything about this now, it will be very, very, very terrible for our children. For our next generation, ha ma na-eji isi ofu ezi na-aga. Our next generation, onye Anambra State na onye Ebonyi ama esi ofu eziga. Onye Imo na Anambra State ama esi ofu eziga. Ha ma afọ onwe fa asị ụmụnne. Ya bụ na anyị Igbo adago. Anyị Igbo ada nọrọ n'ala. Ihe a na-eme na our generation, anyị ga-agbakọ aka ọnụ wee kwụsị ya. Onye ọbụla bụ onye Igbo na social media space ya na-eme content so far na ị nwere ihu akwụkwọ ebe ị na-agwa ndị mmadụ or ị na-post anything, so far na ị nwere page or YouTube or TikTok ebe ị na-post anything, nwanne nwoke nwanne nwanyị, we have to stand up to save an Igbo, to save an Igbo. An Igbo no under attack for many angles. Cast attack right. Ndị Yaliba ayana yafa. Okay? Then kitazi ha na-abịa bụ direct. Ihe na-emesi kita bụ ha na-eje za afọ Igbo, create afọ Igbo, create a page, impose onwe ha ndị Igbo, when they sow the seed of hatred and disunity. Ịpụtakwa na those platforms, ifu ndị Igbo ha na-atakọrọ onwe ha. This particular one na-akpọ ezi Igbo, onye abụrụ onye Igbo. Ejem na the page, I was so shocked. Onye abụrụ onye Igbo, the kind of things si n'ọnụ apụta, the kind of plan, for that is a planned work, sowing the seed of disunity. Planned, very well planned. He's not making any mistake about it. Although he's out to destroy Igbo, out to destroy two brothers. So I want Igbo have to stand up. Check every other tribe in Nigeria. None of them is under attack like us. Have you seen anybody impersonating the Hausa to create disunity among them? Have you seen anybody impersonating Yoruba to create disunity? But they are impersonating us to keep dividing us, because they are seeing a lot of platforms championing Igbo unity. It's like we are coming together. We are calling our Nyoma people, the people of Livers, Benue, that we are all one. And they are all waking up to the reality. And the enemy have seen that he's losing chance. Then the next thing is, we are all on the Igbo. Where Potazia?
So you have to stand up. We have to stand up before ife emebie. Before ife emebie, ọ dịkwanụ.